Ka Chineke gbaa gị ume ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'ime ihe ọmụmụ nke anyị wetara gị n'ụbọchị taa, ị ga-ahụta mmadụ ndị ka gị, ndị hụtara mgbanwe n'ime onwe ha mgbe ha zutere Jizọs. Ị ga-ahụ otu ndụ gị ga-esi agbanwe dịka mgbe ị ga-ezute ya. N'ihi na mmadụ apụghị izute Kraịst Jizọs ma ghara inye akụkọ otuto pụrụ iche. Taa n'isiokwu nke mbụ, Sọl onye Tasọs, anyị ga-ahụ ka Jizọs siri gbanwee ndụ nwoke a n'okporo ụzọ Damaskọs. Ugbu a tọọ ntị gị n'ala ka ị nụrụ nke a. Dịka ị na-eme nke a, ka Chineke gozie gị n'aha Jizọs. Amen. Taa n'usoro ihe ọmụmụ anyị, mmadụ ndị zutere Jizọs, anyị na-abanye n'isiokwu ọzọ bụ nke a kpọrọ Sọl onye Tasọs, ma ọ bụkwanụ Sọl nke Tasọs. Ọ bụ n'akwụkwọ Ọlụ Ndị Ozi isi 9 malite n'ahịrị nke 1 ruo na nke 19 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. N'usoro nke ihe ọmụmụ a, maka ndị n'ime anyị ndị na-ededata ihe, na nke mbụ anyị ga-ahụ ọnọdụ Sọl. Anyị ga-ahụkwa agha nke Sọl buru megide ndị nke Kraịst. Anyị ga-ahụ na mkpagbu Sọl ma ọ bụ mmeso ya megide ndị nke Kraịst esepụghị aka. Anyị ga-ahụkwa na ọ bụrụ mkpagbu nke kpụrụ ọkụ n'ọnụ. Mkpagbu ya bụkwa nke a kpachara anya mee. Mkpagbu Sọl bụkwara mkparị. Mkpagbu ya n'ikpeazụ bụkwara n'amaghị ama. Anyị ga-ahụ nchegharị Sọl, mbata nke ihe, ịgba ajụjụ nke a gbara ya, mkpughe, nzọpụta ya, nakwa mgbanwe ya. Ọ ga-amasị m ugbu a ka anyị were akwụkwọ nsọ anyị sorokwa m tụgharịa n'isi nke 9 nke akwụkwọ Ọlụ Ndị Ozi, dịka anyị na-aga n'iru ile anya na ndụ nke mmadụ ndị zutere Jizọs. Ọlụ Ndị Ozi isi 9. Taa anyị ga-amụ banyere Sọl nke Tasọs, ma ọ bụkwanụ Sọl onye Tasọs, nakwa ụfọdụ ihe ndị mere n'ime ndụ ya. Otu n'ime ihe ọmụmụ kacha adị omimi banyere nchegharị nke onye ozi Pọl bụ nke otu n'ime ndị osu eze achị nke mba Britain mere. Nwoke onye aha ya bụ Lord Lyttelton. Ọ bụrụ nwoke dịrị ike n'ime ihe ọmụmụ. Ọ bụkwara nwoke onye a maara amara n'izu okwe ndọrọndọrọ ọchịchị. N'okwu nke aka ya, ya na enyi ya nwoke onye a na-akpọ Gilbert West kwenyere na akwụkwọ nsọ bụ adịgboroja. Ya mere, ha kpebiri na ha ga-agba nke a n'anwụ dịka ha siri hụta ya. Gilbert West banyere na mbọ a malite na mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs. Ebumnobi ya bụ ileba anya n'ihe ngosipụta eziokwu niile nke dị na mbilite n'ọnwụ, ma gosipụtakwa site n'ihe ọmụmụ sayensị nakwa n'usoro akụkọ echekwara echekwa n'ụzọ ahaziri ahazi nke ndị ụwa dere, na ọ dịghị mgbe ọbụla ihe dị otu a mere. Lord Lyttelton n'onwe ya were isiokwu nke nchegharị nke Sọl onye Tasọs. O kpebikwara na ọ bụrụ na o leba anya nke ọma n'ihe odide niile e nwere n'ebe niile dị iche iche na-abụghị n'akwụkwọ nsọ, nakwa ihe ngụkọ nke akwụkwọ nsọ n'onwe ya, na ọ ga-enwe ike igosipụta na akụkọ banyere Pọl abụghị ihe mere eme. Ha abụọ wee malite ime nchọpụta ha n'iche n'iche, ma ihe nlụpụta nke ihe ọmụmụ ha bụkwa ihe dị ịtụnanya. Ihe nlụpụta ya bụ na ha abụọ bụrụ ndị chegharị echegharị ma nabatakwa Kraịst n'ime ndụ ha site na mbọ nke ha na-agba ịkwado okwukwe nke ndị nke Kraịst. Mgbe ha bịakọrọ ọnụ n'ikpeazụ ileba anya na nchọpụta ha, ha kerịkọtara oke n'ihe ha chọpụtara, nke bụ na n'ezie na akwụkwọ nsọ bụ okwu Chineke
na Kraịst bụkwa onye ọ sịrị na ya bụ. N'ezie, Lord Lyttelton n'ihe nzaghachi nke ebipụtara banyere ihe ọmụmụ ya na mmalite nke ihe odide ahụ, ọ sịrị, nchegharị nakwa ije ozi nke Pọl naanị, ọ bụrụ na elezie anya nke ọma, bụ ihe ngosipụta nke zuru oke ime ka o doo anya na okwukwe n'ime Kraịst bụ mkpughe nke sitere n'eluigwe. Haleluya! Ya mere, ihe ngụkọ nke a anyị meghere taa anyị na-amụ bụ nke dị oke mkpa. Chineke kwenyere na ọ dị mkpa nye anyị rue na e nwere ebe atọ edebere anyị ngụkọ nke nchegharị nke onye ozi Pọl ebe o zuru oke n'ime akwụkwọ nsọ. Nke anyị meghere n'ebe a n'isi 9 nke akwụkwọ Ọlụ Ndị Ozi bụ ngụkọ nke Luk, ma Pọl n'onwe ya na-enye anyị ngụkọ nke ya n'isi nke 22 nke akwụkwọ Ọlụ Ndị Ozi, ọzọkwa n'isi nke 26 nke otu akwụkwọ a bụ Ọlụ Ndị Ozi. Ọ bụrụkwa na ị were ngụkọ atọ a ma tikọọ ya ọnụ, ị ga-enweta nhazi zuru oke dịkwa ịtụnanya banyere onye ozi Pọl. E nyekwara ngụkọ a ohere dị ukwuu karịa akụkọ ọbụla ọzọ na agba ọhụrụ, ewezuga mkpọgbu n'elu obe nke onye nwe anyị Jizọs Kraịst. Ọ pụtara ihe na mmụọ nsọ chọrọ ka anyị ghọta ihe mere mgbe Pọl zutere onye nwe anyị n'ụbọchị ahụ n'ụzọ Damaskọs. Ka anyị nwee ike ghọta nke a nke ọma, anyị ga-alaghachi azụ ma lekwa anya na ndụ Pọl. Ọ dị mkpa na anyị hụtara onye ọ bụrụ ma ọ bụ ihe ọ bụrụ, ka anyị nwee ike ịghọta n'ezie na ọ bụrụ ihe ịrịba ama na ọ bụ onye mechara bụrụ onye ọ bụrụ n'ikpeazụ. Ọ bụrụghị onye omekome ma ọ bụ onye nwere aha ọjọọ n'obodo. N'ezie, ọnọdụ nke ndụ okorobịa ya dịrị ịtụnanya. N'akwụkwọ ndị Filipaị isi 3, e nwere obere mpaghara nke mere ka anyị mara onye ọ bụrụ nakwa ihe ọ bụrụ nakwa ka o siri tolite. Ọ na-asị otu a, ka anyị gụpụta ya. Ndị Filipaị isi 3 malite n'ahịrị nke 4 ruo na nke 6, nke na-asị otu a: ọ bụ ezie na mụ onwe m pụrụ ịtụkwasị obi ọbụna na anụ arụ. Ọ bụrụ na onye ọbụla ọzọ na-eche na ya pụrụ ịtụkwasị obi na anụ arụ, mụ onwe m pụrụ ịtụkwasị obi na anụ arụ karịa. Ebiri m ugwu n'ụbọchị nke 8. Ihe sitere m n'ụmụ Izrel, sitekwa n'ebo Benjamin. Abụ m onye Hibru nke sitere na ndị Hibru. N'akụkụ iwu, abụrụ m onye Farisii. N'akụkụ ịnụ ọkụ n'obi, ana m esogburi nzukọ Kraịst. N'akụkụ ezi omume nke dị n'iwu, ahụrụ na adịghị m ịta ụta. N'ezie, ndị a bụ okwu Pọl banyere ndụ ya mgbe ọ na-etolite etolite. Ka anyị gbarie ahịrị ndị a ma hụtakwa ihe 7 nke ọ na-ekwu ebe a banyere ya. Nke mbụ na mbụ, iji gosipụta izi ezi nke agbụrụ ya, o sitere n'agbụrụ ziri ezi ma tolitekwa n'ebe kachasị mma dịka onye Juu. Ọ sịrị na ebiri ya ugwu n'ụbọchị nke 8 dịka a na-eme nwa nwoke Juu ọbụla. Ọ sịrị na o sitere n'ụmụ Izrel. Ọ bụghị onye mba ọzọ tụgharịrị ma banyekwa n'okpukpere ndị Juu. Ọ bụrụ onye Juu tozuru oke, a mụrụ ya onye Juu. Nke 3, o sitere n'agbụrụ Benjamin. Onye ọbụla maara akụkọ banyere ndị Izrel mara na agbụrụ Benjamin bụ agbụrụ nke kachasị enwe ugwu n'ala Izrel. O sitere n'agbụrụ kachasị enwe ugwu nke ezinụlọ ndị Juu. Nke 4, ọ bụrụ onye Hibru nke ndị Hibru. Ihe nke a pụtara bụ na ọ bụrụ onye Hibru a mụrụ nye ndị nne na nna Hibru, onye maara ma na-asụkwa asụsụ Hibru, na-ebikwa n'okpuru nke ndị Hibru, mụọkwa ihe n'ụzọ nke ndị Hibru, n'okpuru onye ozizi Hibru a maara amara nke ọma a na-akpọ Gamaliel. N'ezie, Pọl bụrụ ezi onye Juu. Ọ bụrụ onye Juu zuru oke n'ụzọ niile, ma ọ pụkwara inye isi na nkwenye nke okpukpere ya. Ọ bụghị naanị na o sitere
na agbụrụ nke ziri ezi, ma ya onwe ya bụrụ onye okpukpere ndị Juu. Nke ise, ọ bụrụ onye Farisii site na ngụkọ nke ya onwe ya nyere anyị, nke bụrụ otu okpukpere ndị Juu nke kacha ejidesi ụkpụrụ okpukpere nke ndị Juu aka ike. Nke isii, ọ bụrụ onye ji obi ya niile na-akpagbu nzukọ nke Kraịst, dịka anyị ga-ahụ n'ihe ọmụmụ anyị, nke dịkwara ka ọ bụrụ otu n'ime ihe ndị kachasị mma nke onye okpukpere Juu ọbụla pụrụ ime n'oge ahụ. Nke asaa, n'ihe gbasara iwu, o nweghị ntụpọ ọbụla. Mmadụ ole n'ime unu na-ege ntị taa pụrụ iweli aka unu elu ma sịkwa, enweghị m ntụpọ ọbụla n'ihe gbasara iwu. Ma Pọl bụrụ nwoke na-edebe ihe niile e nyere n'iwu nke anụ arụ n'ụzọ na-enweghị onye ọbụla pụrụ ịhụta ihe ọbụla ọ pụrụ ikwu megide ya n'ihe gbasara iwu nke a na-ahụ anya. Ya mere n'ezie, Pọl bụrụ nwoke tolitere na ntọala nakwa omenala nke okpukpere nakwa nkwenye nke ndị Juu n'ebe ọ dị omimi. Ọ bụghị naanị onye Juu n'aha, kama ọ bụ onye Juu n'ụzọ ọbụla ị pụrụ isi lee ya anya. Ya mere, o kwesịghị ịgbagwoju gị anya mgbe anyị na-ahụta maọbụ na-achọpụta n'isi nke 9 nke akwụkwọ Ọlụ Ndị Ozi na Pọl gara n'iru ma soro agụụ nke obi ya, nke bụ ikpochapụ ihe ọbụla nke na-adabaghị n'ihe ya onwe ya kwenyere dịka ụzọ Chineke site na nkụzi nke okpukpere ndị Juu. Anyị gụkwara banyere agha nke ọ malitere ibu n'ebe a n'isi nke 9 n'ahịrị 2 mbụ, ahịrị nke mbụ na ahịrị nke 2 nke Ọlụ Ndị Ozi isi 9. Ọ na-asị otu a: ma Sọl, ebe ọ na-ewere ịba mba na ogbugbu ka ume megide ndị na-eso ụzọ onye nwe anyị ruo ugbu a, o jekwuru onye isi nchụaja rịọ akwụkwọ ozi n'aka ya ịgaru Damaskọs inye ndị ụlọ nzukọ, ka ọ ga-abụ ma a sị na ọ chọtara ndị ọbụla dị n'ụzọ a, maọbụ ndị ikom maọbụ ndị inyom, ka o wee dọkpụrụ ha n'agbụ bịa Jerusalem. Pọl jupụtara n'ọnụnọ ọkụ n'obi nye nkwenye nke ya onwe ya, ruo na ọ hụtara ndị a na-amalite okpukpere nke okwukwe n'ime Kraịst dịka mkparị nye okpukpere nke ndị Juu. O werekwara ya dịka oke na ọlụ dịrị ya ịbụ otu n'ime ndị ga-ekpochapụ okpukpere ndị nke Kraịst, nke ya onwe ya kpọrọ ndị na-eso ụzọ ahụ. N'akwụkwọ ndị Kọrint nke mbụ isi 15 ahịrị nke 9, mgbe Pọl leghachiri anya n'azụ ma chetakwa ihe omume ndị a niile, Pọl sịrị, n'ihi na mụ onwe m dịkarịsịrị nta n'etiti ndị ozi, ebe m na-erughị ka a kpọọ m onye ozi, n'ihi na esogburu m nzukọ Kraịst. Ebe m na-erughị ka a kpọọ m onye ozi, n'ihi na esogburu m nzukọ nke Kraịst. Mgbe ọ na-agwa ụmụnna ndị nọ na Galatia okwu, o nyere ha akụkọ otito banyere onwe ya. Ọ sịrị, n'ihi na unu nụrụ ihe banyere ibi obi m n'oge gara aga n'ụzọ ndị Juu, na ana m esogbu nzukọ Chineke nke ukwuu rienne, mmebikwa ya. Ana m agakwarị n'iru n'ụzọ ndị Juu karịa ọtụtụ ndị ọgbọ m n'etiti mba nke m, ebe obi m na-anụbiga ozizi ahụ ọkụ oke karịa, bụ nke nna m ha nyere anyị n'aka idebe. Nke a bụ n'akwụkwọ ndị Galatia isi mbụ ahịrị nke 13 nakwa nke 14. Mgbe ị na-ele ahịrị okwu a anya, bụ nke anyị gụrụ n'ọnụ ndị ozi isi 9, ị ga-amalite ịhụ naanị obere ihe onyonyo nke ọnụnọ ọkụ nke onye okpukpere ndị Juu a bụ Pọl, onye chere na ya nara efe Chineke nke pụrụ ime ihe niile site n'ịpụ ibibi nzukọ nke Kraịst Jizọs. Na mbụ, Pọl kpagburu nzukọ Kraịst na-esepụghị aka. Ọ dịghị mgbe ọbụla o buru n'obi iwepụ aka. Mmalite nke ihe ọgụgụ ahụ siri otu a: ma Sọl, ebe ọ na-ewere ịba mba na ogbugbu kwa ume. Ị hụrụ nke a? Nke a na-egosi na nke a bụ ihe na-aga n'iru n'ime ndụ ya oge niile,
ebe ọ na-ewere ịba mba na ogbugbu ka ume. Nke a bụ naanị ihe bụ agụụ obi ya. Ọ dịkwa ihe ọzọ nke ọ chọrọ ime na-abụghị nke a. Ngwala anya n'okwu ndị a nke na-akọwa ihe Pọl na-eme. Ọ sịrị n'ebe a na ọ na-ewere ịba mba na ogbugbu ka ume. Nke a bụ mkpagbu nke kpụ ọkụ n'ọnụ. Nke mbụ bụ na mkpagbu Sọl megide nzukọ Kraịst esepụghị aka ma ọlị, mana nke abụọ bụ na mkpagbu Sọl megide nzukọ Kraịst n'eziokwu bụ mkpagbu nke kpụ ọkụ n'ọnụ. N'akwụkwọ Ọrụ Ndị Ozi isi 26, nke bụkwa otu n'ime ebe e nyere anyị nkụkọ banyere nchegharị Sọl. Akụkọ nke ihe ọ na-eme si otu a dị. Ọ na-asị ka anyị gụpụta ya. N'ezie, mụ onwe m chere n'obi m na aghaghị m ime ọtụtụ ihe megide aha Jizọs onye Nazaret, nke mekwara na Jerusalem. Mụ onwe m mechibidokwara ọtụtụ ndị nsọ n'ụlọ mkpọrọ, ebe m natara ike site n'aka ndị isi nchụaja. Mgbe e gburu ha, mgbe kwenye imegide ha, esitekwara m n'ime ka ha hụ ahụhụ mmehie ọtụtụ mgbe n'ụlọ nzukọ niile, chọọ ụzọ ime ka ha kwuluo Chineke, ebe anya na-adịghị mma gabiga oke megide ha, mgbe na-esogbu ha wee rue obodo dị iche iche dị n'azụ ala anyị. Nke a bụ Ọrụ Ndị Ozi isi 26 ahịrị nke 9 rue na nke 11. Nwoke a bụ Sọl nwere ọnụnọ ọkụ n'obi dị egwu. Ọ na-ere ere dị ka ọkụ n'ime obi ya. Nwoke a na-alaba ụra n'abalị niile na-eche banyere ndị nke Kraịst ndị ọ ga-anwude n'ụbọchị echi ya na-abịa abịa, na-etetakwa ụra n'ụtụtụ niile jirikwa naanị otu ebumnobi, nke bụ ikpochapụ ndị okpukpere ọhụrụ a kpọrọ onwe ha ndị nke Kraịst, ndị ya onwe ya hụtakwara dịka ndị na-akparị okpukpere nke ndị Juu. F.B. Meyer, otu n'ime ndị dere akwụkwọ nkọwa nke akwụkwọ nsọ, kwuru nke a. Ọ sị, obi adịghị nwa okorobịa bụ Sọl mma ma ọlị n'ebe ndị njem na-agbaso ụzọ ahụ nọ. O mere ha arụ. Okwu apụkwara iji kọwaa nke a bụ naanị mgbe ezi ọhịa na-abọsasị umeji ọhụrụ. O jiri oke ọnụma kụsasịa ha dịka mgbe ọtụtụ ndị agha na-awakpo obodo nta. Ịchụso ha n'ọgbakọ ha ejikwa ya afọ ọzọ. Ya mere, ọ malitere ịchụso ha ruo ọbụnadị n'ụlọ ha dị iche iche, na-adọkpụkwa ụmụ nwaanyị dị nsọ ndị a nakwa ụmụ nwoke ndị a na-esighị agụgụ ọbụla, na-etinye ha ihe otiti, na-atụbakwa ha n'ụlọ mkpọrọ, na-egbukwa ụfọdụ n'ime ha, na-arụgide ha ka ha kwuluo aha dị nsọ ahụ bụ nke a kpọkwasara ha. O jiri ogbugbu kupu ume dịka anụ dragọn na-esi n'ọnụ agbapụta ọkụ. Nke a bụ n'akwụkwọ nke F.B. Meyer, nke a kpọrọ n'asụsụ Bekee Paul the Leader. Amaghị m ma anyị na-enweta onyonyo nke ụdị mmadụ nwoke a bụrụ. Ọ bụrụ gị nwoke obiọma, onye na-eme mgbe ụfọdụ ọ sị ka ọ chọọ ndị nke Kraịst okwu? Mba, ọ bụghị otu a ka o si dị. Ọ bụrụ onye okpukpere ndị Juu, onye wepụtara nkeji niile nke ndụ ya iji bibie ọgbụgba ama nke Kraịst n'ụzọ ọbụla nke ọ pụrụ isi mee nke a. Mkpagbu ya kpụrụ ọkụ n'ọnụ ma bụrụkwa ihe ọ kpachara anya na-eme. Nke atọ bụ na mkpagbu nke Sọl kpagburu nzukọ Kraịst bụ nke a kpachara anya. Hụta ihe o kwuru ebe a n'ahịrị a. Ọ sị na o jekuru onye isi nchụaja rịọ akwụkwọ ozi n'aka ya. Ị hụrụ nke a? Nke a bụ n'Ọrụ Ndị Ozi isi 22 ahịrị nke 5. Otu a ka o si tinye ya. Gee ntị. Dịka onye isi nchụaja na-agbakwara m ama, ya na ọgbakọ ndị okenye niile, ndị m natakwara akwụkwọ ozi n'aka ha inye ụmụnne anyị, mgbe gaa Damaskọs ịdọkpụtakwa ndị nọ n'ebe ahụ na-agba ụbịa na Jerusalem, ka e wee mee ka ha hụ ahụhụ mmehie. Ọ bụghị naanị na ọ na-eme nke a dịka o siri masị ya, ma nke a bụrụ agụụ nke obi ya. Ya mere, ọ na-eje na-enweta akwụkwọ ikike ka o wee nwee ike jee na mba ndị ọzọ dị iche iche, ma kpụtakwa ndị Juu ndị bi ebe ahụ, ndị ghọworo ndị nke Kraịst, ka e wee nye ha ntaramahụhụ. Nke a bụ ihe na-ara ere ere
dị ka ọkụ n'ime obi Pọl. Nke anọ bụ na mkpagbu ya bụrụ mkparị. N'ezie, n'akwụkwọ Timoti nke mbụ isi mbụ malite n'ahịrị nke 12 ruo na nke 14, nke a bụ okwu nke Pọl n'onwe ya jiri kọwaa onwe ya. Gee ntị nke ọma, malite n'ahịrị nke 12. Ọ na-asị, ana m ekele onye ahụ nke mere ka m dị ike, bụ Kraịst Jizọs onye nwe anyị, n'ihi na ọ gụrụ m na onye kwesịrị ntụkwasị obi, ebe e debere m ijere ya ozi. Ọ bụ ezie na abụ m onye na-ekwulu Chineke na mbụ, ọ bụrụkwa onye nsogbu na onye na-eme mmadụ ihe ihere. Otu ọ dị, o mere m ebere, n'ihi na e mere m ya n'amaghị ama n'ime ekwe ekwe. Ma amara nke onye nwe anyị ya na okwukwe na ịhụnanya nke dị n'ime Kraịst riri nne nke ukwuu. Ka m gosi anyị n'ugo Pọl ruru dịka onye na-eme mmadụ ihere. Gee ntị. Nke mbụ, ọ dịghị ihe ọ bụla ịdị anya bụ nye Pọl. Ọ bụrụ na eme ihe ọmụmụ banyere njem a nke Sọl mere, ị ga-ahụta na mgbe Sọl hapụrụ Jerusalem ma gawa Damaskọs ịkpagbu nakwa isogbu ndị nke Kraịst, nke a bụrụ njem nke 100 maịl na 60. 100 maịl na 60. N'ụbọchị anyị taa, njem 100 maịl na 60 adịghị ihe ọ bụ. N'ezie, ọ bụghị oke ihe ma ọlị. Ma n'oge nke Pọl, njem adịrịghị mfe dị ka ọ dị taa. N'ezie, ọ bụrụ ihe dị ike site na Jerusalem ruo Damaskọs n'ụbọchị ndị ahụ. Ma ọ dịghị ihe nke a bụrụ nye Pọl, n'ihi na ọnụma nke dị n'obi ya chọrọ ka e nweta ndị a ga-awụkwasị ya n'isi ha. Damaskọs bụkwara ebe ọ pụrụ inweta ụfọdụ n'ime ndị a. Ya mere, 100 maịl na 60, njem nke ụbọchị 6 nye Pọl adịghị ihe ọ bụla ọ bụ nye Pọl dịka ihe ike, n'ihi agụrụ ya. N'ihi na Pọl gụrụ ya ihe oke ọṅụ ịchụso ndị nke Kraịst bụ ndị a ndị nọ na Damaskọs. Achọrọ m ka ịhụtakwa nke a. Sọl achọghị ịma ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ka ọ na-emeso. Nke a tụkwara m n'anya nke ukwuu dịka m na-agụ ya, n'ihi na ọ sịrị ma ọ bụ ndị ikom ma ọ bụ ndị inyom. Ọ chọghị ịma ma ọ na-emeso nwoke ma ọ bụkwa nwaanyị ka ọ na-emeso. Ọ dịghị ihe nke a bụ nye ya. Akwụkwọ ọlụ ndị ozi isi 22 ahịrị nke 4 si otu a tinye ya: esogbukwara m ụzọ a ruo ọnwụ, na-eke ma ndị ikom ma ndị inyom agbụ, na-ararakwa ha nye n'ụlọ mkpọrọ dị iche iche. Ma achọrọ m ugbu a ka anyị hụta nke na-eso ya, nke bụ nke 5. Mkpagbu Pọl bụrụ n'amaghị ama. Ọ sị, abụ m onye na-ekwulu Chineke na mbụ, bụrụkwa onye nsogbu na onye na-eme mmadụ ihe ihere. Otu ọ dị, o mere m ebere, n'ihi na e mere m ya n'amaghị ama n'ime ekwe ekwe. Nke a bụ akwụkwọ Timoti nke mbụ isi mbụ ahịrị nke 13. Pọl sịrị n'akwụkwọ Timoti na ya mara gị ihe ọ nara eme. O leghachiri anya n'azụ mgbe ihe ndị a gasịrị ma sị, emere m nke a n'amaghị ama. Ihe nke a pụtakwara bụ nke a: o chere na ọ nara eme ihe ziri ezi. Agha okpukpere niile ndị a lụrụ n'oge ndị gara aga, ma ọ bụkwa ndị a na-alụ ọbụnadị ugbu a, bụ ndị mmadụ ndị chere na ha nara eme ihe ziri ezi malitere. Ndị na-amaaraghị nke bụ eziokwu, ndị na-aghọtaghị ihe ha nara eme. Pọl emeghị ihe ndị a niile dị ka ajọ mmadụ onye obi tara mmiri. Ọ nara eme ha dị ka onye okpukpere nwere ọnụnọ ọkụ nke okpukpere, na-echekwa n'obi ya na nke a bụ ihe ziri ezi ime, na nke a bụkwa ụzọ kachasị mma iji gosipụta ịhụnanya nke o nwere n'ebe okpukpere ya nọ. Ị na-ahụ nke a? Ọ dịrị mkpa ka anyị hụta ihe ndị a niile, ka anyị nwee ike ịghọta ụdị mmadụ Sọl bụrụ, ụdị ndụ o biri, nakwa ụdị onye ọ bụ.
ị pụrụ ịghọta ihe na-aga n'ime ya dịka anyị ga-ahụta n'ebe ọgụgụ anyị ma ọ bụrụ na ibu ụzọ ghọta onye ọ bụrụ na mbụ. Mgbe ahụ ị ga-aghọtakwa onye ọ ghọrọ. Enweghị ụzọ ọbụla mmadụ pụrụ iji kọwaa ya. Ọ dịghị ụlọ akwụkwọ ọbụla pụrụ iwere mmadụ ma gbanweekwa onye ọ bụ site n'ime ya, nke na-ebutekwa mgbanwe zuru oke n'ime ndụ ya niile, dịka anyị ga-ahụ mere n'ebe Pọl nọ. Ọ dịghị ebe a pụrụ ime ya. Ọ dịghịkwa onye ọbụla nke pụrụ ime ya. Ọ bụ naanị Chineke bụ onye pụrụ ime nke a. Ọ bụ naanị nsọpụta nke sitere n'aka Jizọs Kraịst, nke na-esi n'ime pụtakwa n'ezi, bụ naanị ihe pụrụ iwere mmadụ onye nkwulu, iwere mmadụ onye omekome, iwere mmadụ onye mwụfu ọbara, tụgharịakwa ya ma gbanwee ya ịbụ onye agbanwere agbanwe n'ezie. Nke a bụ isiokwu nke ihe ọmụmụ anyị taa. Kedu ụzọ ị chọrọ iji agbanwe onwe gị? Ị gbaala mbọ ka ị gbagharịa ụfọdụ ihe? Ị na-agbalị ka ị dozie ụfọdụ ihe ndị ị mejọrọ n'oge gara aga? Nwanne m nwoke, nwanne m nwaanyị, nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ọ bụghị Kraịst si n'ime gbanwee gị, ị pụghị ịbụ onye agbanwere. Naanị ya bụ onye pụrụ ime nke a. Dịka unu na-atụgharị uche n'okwu a, ka onye nwe anyị gọzie unu ma gakwa n'iru igbo unu ume n'ọsọ a n'aha Jizọs. Amen. Igbo ndị ọma gere anyị ntị, amara m na obi dị gị ụtọ nke ukwuu dịka onye nwe anyị Jehova Chineke sitere n'okwu ọma ya gọzie gị. Dọkịnta Jeremaya na-enye mụ na gị ndụmọdụ dịka ndị nke Kraịst. Ndụmọdụ ya wee bụrụ na mmadụ apụghị ịbụ onye nke Kraịst ma ọ bụrụ na onye ahụ ebughị ụzọ wee nwee mgbanwe n'ime onwe ya. Ọ bụrụ na ị zutebeghị Kraịst, nke a bụkwa ohere ọma dịrị gị ịnara Jizọs Kraịst dịka onye nzọpụta gị. Ọ ga-amasị m ka ị soro mkpe ekpere a. Onye nwe m na Chineke m, anụwo m okwu gị, amataghịkwa m na ọ bụ naanị n'ime gị ka ndụ dị. Ya mere ugbu a, ana m anabata gị dịka onye nwe m na onye nzọpụta m. Bịa were ọnọdụ ma chịakwa achị n'ime m. Ekele dịrị gị n'ihi na ama m na ịnụwo olu m n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477 ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540 Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.